Aisha bịa sọsọrọ ndị ọgọ anyị onye kelere nwoke nwaanyị kerie ihe biko ekwe m ekwugbu na-eje n'okwu ọmụ na ụmụnne m yi bịa so biko ka nabatakwa ka na anyị ka anyị ha ekene m Aburukwenu ya ụmụnne m kwezu unu biko na ọtụtụ nkwa adịghị mma n'ụka ihe a bụ ihe anyị na nwoke kwutebu ka ọsọ ka ama na anyị kwadoro ihe okwu na ihe okwu n'ọnụ eme akwazi na anyị kwakwa na gwara ihe Aburukwenu Obunagukwenu Ubuneke kwezu onu Biko aineke brother ewu the lodge on the guy and one of them I was time how you lie away I was here by it all how cause what that how you lie since I need you so na I get abwe mbubunego akwa mbubunego biko I never tell epa I never tell ojunu ejime epa umo rede nya anabata ojia because ebunu biala umo rede our family undaleba umaga umo rede na ebodo so I know kenunu I'm the chairman of the umo rede abu obele watakere mana on hande chikore ya shimmo ino mukachaba aka ha so otutu okwu adugo mmanu ka mgbede ashina na oka abala aba no ishiwe eji ekwe ai kelele unu shi na ojo nwana unu wotere aya anabata gwo ohom je ka agwa oji I will senior and okay ya the suppose in eba nze andro aga ihe ka washilibunu owe okoye ebodo bukwala okoye eba mana amam so bo yi mana oyi karana mana oto ni ne eba aga amam so osije bo ya biko time because of time lochitele so biko ejimefa andro aga ihe ka na ebodo ekoko ekwemekwu eri ebe ya yona zakarala wolunne ya ashi ka osusuo wo jemba bela ojia fast because I have na uche bigi bona I chọrọ inafia ihe bari iwo bigi cool down na I chọrọ inafia aye ebogi imezi ike iwu chiela ya ọcha imaka na na imge pe na so biko ụmụnna m obibule ya bone obibule ya kasiye obibule ya biko oji anaga direct to ojem Obunagukwenu yeah kwezu biko na ijenwa mna ashi na na afi ọnụ taa emebugo ndị niile emere gara aga nke nwa bụ iji were fi ọnụ nri gbebe ka a na-atọ ha nọọ iruso nke oge oyi ọjị n'ụwa nji n'aka kịka mmeye chairman anyị mmeye ọgọ m nwoke
I na-show eze bụ n'eluigwe na eze bụ na kelee n'igwe ka ya biko ya bịa gọzielu anyị ọjọọ enu nọọ ihe ọma bụ na onye metakwara ọwa n'ime anyị ọ ga-abụ nwoke jee nụọ di nke nụwa abụghị nke izizi ọ bụghị nke ikpeazụ ya ọ ka na-abụghị n'ihe eyekachi olukwechi emechie anụmdi anyị na-enye Chineke nna kele anyị otuto ebe o kwelu ka emegide ihe gbasara anụmdi na nwunye n'etiti Kenneth na owoluo n'ishu ya bụ isi ọdọ ọnụ akpagbugbo ọ ga-abụ ishu ọnụ bụ anyị gaje taa Chineke bi n'eluigwe biko chuchekwela anyị onye nghasa chuchekwela anyị ndị ilo n'ụzọ n'ụwa anyị je ka eje ka ihe n'ụwa niile a na-ekwu okwu ya gaa n'udo n'ugwu anyị ewolu kene gị bụ Chineke anyị ka na-ekenekweghị chiwe na imere ka ya bụ ihe gaa n'udo etu eshiri otu anyị ejeke ha gị n'eje anyị kwenyere na Chineke ga-agọzi ọjọọ n'ụwa onye ọbụla tara atata ndụ onye ọbụla tara ya atata ịfụnanya onye ọbụla tara ya atata ịdị n'otu Chineke nna mezuola anyị karịa ka anyị nwere ike ịyọ site na Kraịst. Ewelu information nweta kịta tara fon sị m na ọ dịkwa 10 minutes ọkwa na ya abụghịzi onye chiachiwe ya n'ụlọ ụka obi gị ya nwere ihe ebe ọzọ ya m na-ayọ ọhụ chiweta ọba unu egosikwa anyị ọkwa unu ga-ezike na ya ka n'ihu gosi ya ọkwa omenala ọdịnala Enugu ọkwụ na-ekiri ya nkwọcha lezie nkwọcha biko nnabatakwa anyị ka obodo na obi na-ego ndị ndụ na eziokwu anyị na-abịa gee ntị egbudu na obi na-ego ọ nọ na ya na-aza akwa dị iche iche bọtụ na mụnwa egbudu na obi na-ego just ofu ihe anyị na unu were long time relation egbudu men of you men of you maala m mgbe ike ịma m ebigo m na egbudu a several years nwunye nwa so enwe onye dị na egbudu anyị na-ema just achọrọ m ịkọlụ vidio kwakana nabata kwakana anyị na anyị unu ga nwa mbala ezigbo obi na-ego ike apata ọghara iwe onye egbudu a na-ahụ ụtakọ dị ọbaghị ụlọ ọnụ ọnwụ na-abịa anọ na biko ihe anyị na-ekwu na abụ anyị abụgo ihe nji were bịa ibe anyị wabụ ụmụnna omenala ụmụnna-egewe opi ihe anyị ụmụnna nabatara ya mana o were ihe a na-enye anyị o were ha na-enye ụmụnna ihe abịa ịgba nkwụ ana ọ na-ịgba nkwụ ọdụ na obi na-ego ọdụ ebe eze niile o were ha na-enye ụmụnna o were ha na-enye ụmụada abalashi na onye ahụ n'okwu aka ya bụ ihe agba ọkụma n'ọnụ ụmụada ga-ekwu nke ha gwa so nke anyị bụ 2000 ụmụnna bụ 2000 naira ụmụada biko oboghị ụmụada kwuo osetụrụgwo ọ dịrị iche ibo kịta mba amala biko nụ ihe anyị ga-emezi kịta anyị nabatagbuo ụmụada na-esetụrụgwo ha chisetụrụ ụmụnna esetụrụgwo ụmụnna ewozi bikọs mụ na owuwe m amaghị m onye na-anụ onye m nwaanyị
Yeah, go she's here. I recognize Ukaji Washilbai, Uka John. Yes, what did I go to the lake? Because Emilia here. Open your call, take people aside. How you mistake the editing? How you we can sort it out. We can sort it out. Only a capture, you see what he's doing. Put up a smile, please. Baby smile for me. Smile for me. No, honey's out, boy. That's it. We didn't wine and make it. I am a man. We know back where wedding ceremony. No way. You must quite all the woman the Quentin now. Well, madam, tell me what's on no more ceremony. No I will be Sabine, but God was you. The Tata Boon neighbor Baba Nihana or Animal. She never can on any canoe. Your home walking. Amen. Your home one. Amen. Yeah, can obey her does like any Umeka. Amen. Has a book Umeka. Amen. Chineke biko. Eneke na ye behano. Ye ha favor. Ye ha grace ayi. Amen. Ye ni ne eja adun biko meri. Amen. Olube ko eke ha no olube mu wa. Amen. Chineke ayi na se biko gaka dide ha de bo e. Na be ha de never do. Never Jesus Christ. Amen. Thank you, sir.
and brought them to the man to see what should befall him. And whatever the man called unto his creation, that was his name. The Lord gave names to every fowl of the air, and every beast of the field. But for the man there was no helper for him. So the Lord caused deep sleep to fall upon the man, and while he slept, he took one of his ribs, closely laid with flesh, and the rib the Lord has taken from the man, he made into a woman, and brought her to the man. Then the man said, This at last is the bone of my bone, and the flesh of my flesh. She shall be called woman. Matthew chapter 19, from verse 3 to 6. Ụfọdụ ndị Farisii bịakwutere Jesu iji nwalee ya wee jụọ ya sị, ọ bụ ihe ziri ezi nwoke ịgba nwunye ya akwụkwọ alụghị maka ihe ọbụla? Jesu wee zaa ha sị, ọmụmụ ahụtabeghị na mbido onye kere ha kere ha nwoke na nwanyị, wee sị na nwoke ga-ahapụ nna ya na nne ya rapara na nwunye ya, ha abụọ abụrụ otu. Ha abụghịzikwa abụọ kama otu. Ihe Chineke jiri ọnụ mmadụ emeghị ya. Detara onyeisi ụkọchukwu parish na fada onyeisi ntụaka na ndị fada ndị ọzọ, ndị otu Kristi ime ọtụtụ oge Jesu. Anyị nọ ebe a ịkpara ihe n'ọnwụ anyị na Kenneth na Rachel. N'eziokwu ịma na ha ga-alụ di na nwunye adịgo ndụre, ma ha bịara na mbido agbamakwụkwọ ha ịchọ ka Chineke nye ha ngọzi. Anyị na-ekele ha. Anyị jikọ n'aka na agụụ marriage course gaghị ọfụma Kenneth. Itakwanya mana ya sakristi na sina Kenneth na kuzi ndị mmadụ marriage course mgbe ndụ ebe a. Orugo oge ọ ga-egosipụta akwụkwọ ya bụ ihe ọ na-akụzi ndị mmadụ. Ya bụ ije ha bidoro na ọ ga-aga nke ọma. Ọ bụkwa ha ekwe. Adịmasọ ezinụlọ na-apụta na adịmasọ nne na nna ihe gbasara njikọ ọnụ di na nwunye. Unu chọọ ezinụlọ ndị asọ, unu nke Chineke ga-agọzi. A family that stays together, that prays together, stays together. So to what the Lord says, one man can be better. We will not let them see it more than see me. Walking because we are not. I'm not a I'm quite a shot by saying, I won't get really serious in all. We all know some really see that in guiding Christian leadership is portrayed in service. It means we are servants to the family. Even that one living in America. I can walk in our home, on the home, on the weekend, on our wall, on our way, on the top, on our walking and on a man on the somewhere. We are offering not to keep you, or skip you, or you are also there's no one ever can tell you talk. On a letter, on a letter,
Your wife, each time you see your wife, you have a special kind of joy, just like Adam when he saw Eve. A special kind of joy. Broken families, broken homes. He got all that region, all that people are flying for that. But he had also 30 years, 40 years, 50 years, 60 years. Let's celebrate. The last day asked where they are Christy. They have also that Psalm 127. Blessed are those who fear the Lord and walk in his ways. God is not children are so crazy. Although I am your soul, God I am your soul. I am going to tell them I am in the day of man. See that those who come in the day of man, those who have IPOB.BIAFRA, they are not missing one. Although they will. Donc, le gars, c'est un bien malade.
Stay.
Holy Father, you created mankind in your own image. You made man and woman to be joined as husband and wife in union of body and heart, and so fulfill your mission in this world. Father, to reveal the plan for your love, you made the union of husband and wife and you made the covenant between you and your people. In the fulfillment of this sacrament, the marriage of Christian man and woman is a sign of marriage between Christ and the Church. Father, stretch out your hand and bless them and Lord, grant that as they begin to live this sacrament, they may share with each other the gifts of your love and become one in heart and mind as witnesses to your presence in your marriage. Help them to create a home together and give them children to be formed by the gospel and to have a place in your family. Give your blessing to Rachel, your daughter, so that she may be a good wife and mother, caring for the home, faithful in love for her husband, generous and kind. Give your blessing to Kenneth, your son, so that he may be a good husband and a good father. Father, grant that as they come together to your people on earth, so they may one day have the joy of sharing your feast in heaven. We ask these through Christ our Lord.
Very Father Minister. Thank you.
We hear his name, we shall stand up to usher him in. He is no other person than Oya Aimo Fuma. Sir Chief Doctor, Engineer, Surveyor, Architect, Pharmacist, Prayer Warrior, Transporter, MD Chief Executive, Jesus Christ of Nazareth. Yeah, but chairman ever tata. Biko ebo obri no biko kuroto. Aye mama o. Aye mama. Ode mane memma. Ode mane nyudo. Ode mane yendo. Omwa emechi onu. Acho bu mu nwoke yen na ibas. Ngwa. Ede madema. Ede madema. Ede madema Chineke nwoke. Ode mane memma. Amanka na-ekwu ndị mmanwụ dị mma ụfọdụ si ndị mmanwụ dị mma. Mr. and Mrs. Solomon Ago biko unu bịa were oche onye na-akụrụ aka ebe a ma na ka ebu ofu anya biko ka anyị kụọ ọdụfe aka. Architect and Mrs. Body Ago biko ka abịa were oche ka anyị kụọ ọdụfe aka already they are there. Nze Alolo Flip Oko abịa na line oche incidentally is here already. So Finotech Construction Company anyị na-asị gị daalụ biko bịa were oche pụtazi ebe anyị ga na-apụga anya. Chima Ago na Lolo ya incidentally they have seated biko ka anyị call emerụ ka ndị wee jee agbodo kute ọmarịcha nwanyị Chief and Lolo Louis Ago biko kunu bịa ebe a. Ọ bụ onye ga-abụ mama nne o mama Oluchi nne o ije ezi anyị egwu Sweet Mother. I hear you. And I'm all in Anaki wine. Sweet mother, I never forget you. For the super way you suffer for me, yeah. Sweet mother, I never forget you. For the super way you suffer for me, yeah. I hear you. What happened? DJ, thank you very much. Kita kain apa sih, Mama nke nwoke, maka na ya na nostalgia nna ha ga-abịa were oche. Idondom Madam Iperia Eneze.
ihe ọ na-ada eburu tata ekerekwa ego nwunye nwere ebe na-asụkarị ya biko what God has put together more biko ezigbo eze can never put us under. So nwunye ihe ọ na-ada don't worry ị ka ga-abịa. Anyị na-akpọkwazị Chief Alolo Simon Egodigwe biko ka ị bịa were oche. My own brother and friend biko ka aka ọrụ na aka Ninja flavor that Nze Alolo brother is okay biko bịa n'oche. Chief Alolo Mbo Eneze. Mgbe ọ na-abịa anyị na-akpọkwazị Maazị Alolo Tim Eneze biko ka unu bịa were oche. Biko anyị na-akpọ ụmụaka nọ n'oche unu ga-eme adjust ụmụ shiriba anyị Tim Eneze na nwunye ya na-abịa. Biko asọpụrụ protocol DJ Wayo anyị na-ege Radio Nigeria always Money news. This is that lady, that golden voice, a veteran broadcaster, Pasi Eneze, the Ponieba. And I'm going to I represent the team and the little wife. I say God bless you. And I'm going to be Mr. and Mrs. Francis Okun. We head up to the high table. Yana Kajeta, because we up to the high table. I am going to Honorable Mrs. Maureen and Honorable Mrs. Maureen and because we up to the high table. Because I know from the time Yes, thank you very much. I am Chief Alolo alias Obodo Igbo. Sondo Kompo Obodo Igbo. Biko kibia woroche. Biko ka akọrọ na aka. Isentali ogo ihe ọ na-ada. Ti onye atọrọ nwunye ihe ọ na-ada. Anyị na Mrs. Christian Anekeze. Biko ha bịara ebe a. Ndị obi na-abụ believers. Biko bịara ebe a. Chris gị na nwunye gị. Mgbe ha na-abịa were oche. Anyị na-agbagharịkwa Francis Okwu. Anyị afụbeghị pụtaba ozugbo na anyị na-afụghị ebe itupu. Anyị na-akpọkwa Kajetan Ịkpa. Ọ dịkwa ịbọ. Wayo. Adịka eze mkpọrọ. Ọ sị nwunye o mechakwa bịawa o. Ekekọ nwaanyị gara achụtie ekenekwa ego. N'alụ ọ bụrụ sendo nke izizi. Asa Commissioner of Police retired. God bless you, sir. No. Ayabalono, Chief Francis and Kajetan. You are welcome. Biko ebe ọ bụ na onye nọ bụ isi oche. Anyị na-ekene ndị klọb obi gị. Emeche mma abịa mara afa dị klọb. Ana m ahụ Peter Agụ,
Koja deme. Bike eji m n'aka na bigi na nwunye ya akwado ga-epụta ozugbo maka taịm adịrọ. Gio, ọ ka na-akwadobe. Yes, egwu a na-etiri ndị nze. Ndị Noble Friends, anyị na-ekele unu. Noble Friends Club of Nigeria. Aka m dịkwa n'elu. Ma n'ebo mere ka enyi ya, no honeymoon for you. Ekelekwe. Daalụ nọ. Tony Eze, dịka ọ na-abịa ya na nwunye, ma mgbe nke ụzọ ọ bịa dubete nwanne nwanyị. But today they are not coming to have their seats. I hear you, my brother. Also, where's it? I hear you. Let's see. Osha. I have Madam Joseph Onyag Celestina. Colleague, Ojo. DJ, you're wonderful. DJ, you did too much. Hey man, what's it about me? I never know what was again. I can sing Igbo songs. I see you're gonna. Where did you? They must say hallelujah. I say amen. Obidozubo Ezimma Ezunku O Chijoke Ezimma Ezunku O Chijoke Ezimma Ezunku Imagaisha na bo Chijoke bale. The master I speak for English. Ashangwa Kwankwasa Allah is my Kwankwasa. I am not alone, you know. Like I went to my friend's house on another first bank. Went to the one New Year na Makata. Happened to open a Easter last year. Oh yeah, Billy to the man, honey, what's your plan for this Easter? The man I got all brain. Come here, Gabu, you don't keep it open here, yeah. Nega hapo tutuime manime imetia kaya diri menata woke man alashia paklen. Thank you very much. Piko Andy Biabano Obo ye gabo mama Oyoko Obo ye gabo mama I check a Korea's back on the fire. He is not a person than chief engineer, doctor, and the beautiful wife. Yeah, that is the chairman coming out. Who not to recruit chairman? Ayaka. Thank you very much, our chair and the beautiful wife. Look how a beautiful wife. Look how we see ice block there every day. Every time. Yes. Anyway, before I hand you here, I now want Mama Nokwai, Chief Mrs. Monica Oku, the guardian on a high table. Before I now put up my mommy, I now want to engineer. Honorable Engineer Brendan also. I believe my table on a high table. Mr. and Mrs. Stan Enugu. Mr. and Mrs. Stan Enugu.
Thank you. Thank you, Mama. Wonderful to see. My name, Mama. Thank you very much. Biko ka call me aka. No. Fele. Iwe mbembo oputala kalo we oche ya na-eche move. But today she has been ushered in as a mama. Odiho Fele. Oh man. It's your go. Na Papa Chalo. I said, Mr. and Mrs. Ega Keheraga Shoprite. General Marisa we could naga. Left to left. Kitake, I approve here. Thank you very much. At this junction, we want to ask the DJ and the brother try to be ready. DJ Biko Chol Facebook as I got left to leg, heart to heart. How we pateba uzubo. I have very poor going up now. I have Bogo Chairman Oguzorogo. So Nine Neba, Ebo in Oketa Biko, Apple Ganisho, Chena, Jesus. God Jesus Aka, wherever you are today. I reckon no. Dalono. The ambassadors, Dalono. Thank you very much as you are complying. Then make up of Tandia. Chief Ike Chukwueze. Behind your mother was saying, you go. But I don't wait to flame. Baba is getting to you. Sorry. I never made you. I fought, I reject, asking all the comedians in our demons. I remove, I renovate. Even where one part, the man were biggest backer was bad. I think Mama, I can only go to Bonatime and Chief and Mrs. America. Some of guys were thinking that. Alright, after that, the number first guest already with here and the powerful ambassadors. One of the guests already with here, they said, we want to give us a year. We got number friends and powerful ambassadors. That's how we can do, but we are people in the same weekend. That's how you get a time on the world. You see. Number friends, you know what I like Honorable Engineer Brendan Ozo, Senior Lecturer at IMT, representing Barrister Chinedu Eleje Government. One name, Emana. We now have July push me to open it. I ain't gonna for the cultural dance. And my friends say it's time in Moriva. No call you, no food. Biggie, if you are ready, we are ready. Today is your day. Wherever you are, please, let us stand up. So also the amazing. Oh yeah, never ever leave me for pleasure. Tell you they make me give out. Girl, if you leave us about, with you again, no, I want to with you forever. If no be you, then tell me who. I'm just something. Nobody messes with my boo. Scare,